Aba m bụ Dr. Peter Edochie Ọgadagidi. O nwere ebe a na-akpọ mmụta dị ụtọ. Ọ na-enyere aka na-akụziri ụmụaka ibe ndụ anyị dị ka ya tupu ndị ọcha ha wee bịa. Nke a chọrọ ibido ọbụ bụ iji wee kọwaa ibe dị n'akụkọ ifo, akụkọ iro, maka na unu ma na oge mbụ na ibe eji anọ n'egwu ọnwa na-abụ akụkọ iro a, mana o wegoro nwayọọ na-ana mana a ga-ewechiete ya azụ. Ana m akwadobe wee na-asị unu kwadokwa unu ba ka ọ wee na-adana n'ọbụma, ghọtago na unu na-akwadobe wee na-ewetelu unu ibe niile gbasara ndụ anyị lụzosigo ụmụ anọnya maka mma. Ọ dị mma onye mekere ka o lozo ebe o si bịa. Mmụta dị ụtọ, o nwere ebe dị ka ya, na ya dị unu mma.